Hi everyone, this is the Shanamites. Just listen to this native doctor, what he said about Obi Adada and those who paid the money for him. Thank you. Watch. Ihe m bịara ya n'ụtụtụ a gbanwere na social media ma na peji m ahụ lere anya na onye a kpọrọ High Chief Soko Obi Adada na Ọkịja is my brother ka ọ bụ, mana onye mee nke ọma akpịa na o mere nke ọma, onye mee nke ọjọọ akpịa na o mere nke ọjọọ. Ọ ofu onye omenala ibe m ka ọ bụ, ọ dibịa ka anyị na-eme, mana Obi Adada bara ebe ewu si efu. Obi Adada riri ego mmadụ. Onye ọbụla na-agba ụgwọ, ana m agba ụgwọ n'arụsị. Agbago m ụgwọ 18 million, ụgwọ 30 million, ụgwọ 40 million, ụgwọ 60 million naira. Ndị ụmụaka nọ obodo oyibo, ụmụaka Igbo n'obodo oyibo na-eme ụmụaka Chukwu goziri, ụmụaka arụbụrụ agụ biri ike. Maka ọ bụrụ na ihe mmadụ na-abụ mmadụ jide gị ụgwọ, ịgbakwute ọ ife afọ n'aka nna anyị. Ihe eji akụ arụsị ahụ nso bụ ịgakwute arụsị, bịa chiri ya arụsị, ka arụsị ji agbara gị ụgwọ. Ọnọdụ ka onye nwere case ọ gaba police station, ịbịakwute police station bụ ịdị na police station bụ for peace. Ọ bụla ji mmadụ ji ụgwọ, ọ bịa na arụsị, ihe ọ bụla ya for peace, ka anata ihe ego ya n'ike ọgụ adị ya n'ike, polisi adị ya n'ike, ọkpa adị ya. Mana ịnwezi ara atị nata that money karịa the money. Obi Adada ewere gbara nwaanyị ụgwọ from India were ihe the money. Governor Eziokwu akpọbịa na phone Obi Adada a na-emere ya ịpapa ndị anyị. Obi Adada is my brother. Ekwuwe okwu a na-akpa afa ndị Ọkịja, ewere mkpọpụta kpọọ Obi Adada na phone, were sị Obi Adada na ihe a na-akpa afa ndị be anyị na anaghị ndị were ego this woman wejere ya. O wee sịkwa m ya were jekwa bank dee cheque na ọ gara aga ebe bịa na POS na transfer 10 million, 20 million, ọ bụkọ ma 2 million plus. Eso mkpọ Governor Eziokwu esi ya biko akanye ka a were ọkpachi ihe danyere na mmiri, ka anyị kwuo okwu maka Obi Adada ka o were ego akwụọ. Kwụsị okwu asị na mara m na Obi Adada akwụkwere the money maka adị busy, ama dị busy oge ọbụla. Ụnụ watch after m ji abata live, ọta m ji amụ kata ọrụ mee video ọrụ nụrụ arụ post. Obi Adada anyị mara na ọ kwụrụ ya were 4 days ago ewere na ndị polisi na-abịa kpụrụ Obi Adada Ọkịja. Obi Adada akwụ ụgwọ ụgwọ maka o jiri ego, maka ọ bụ onye ya nwe ụgwọ naira na-etu ọnụ Ọkịja. People ndị Ọkịja pụtara jee tụọ ego, jee kwụọrọ Obi Adada ụgwọ ahụ, berụọ ya ka akwụsị imechu ihu ndị Ọkịja, ka akwụ ka ọ bịara akwụsị ichu afa ndị Ọkịja, maka ọ nwere ndị dị mma ha commit ihe achụpụ ha n'obodo. Obi Adada ndị dịrị chiri obodo a, ọ commit go too much. Ọ bụrụ na ka Obi Adada rụpụta Obi Adada nye ndị bata. Thank you. Obi Adada ya asị this morning ịba na social media na m so na ndị wetara ego ewere je kpọrọ ya polisi n'ọbụla. Governor Eziokwu anyị plan ka eje kpọrọ ya pụ na m so ya ga-eji ndị kidnapper na ya eji ndị cult chụgharịba m, ya ga-akpọrọ nwanne na ya ndị polisi emega agreement na ha ya abịa eme m arrest. Ewere mkpọ m na phone this morning, ọ dị recording na my phone. Ewere mkpọ Obi Adada n'isi onye maọbụ ihe ọ na-ekwu ọkọtụ phone. Ihe mbata social media n'ikwu n'ụtụtụ a, Obi a na-asị na ọ bụ nwoke ya pụta n'iro chele m. Ọ bụrụ na ọ bụ nwoke na o rijuru afọ ọfụma, ya pụta n'iro, ya pụta na Nkwọ Ọkịja tukwuru ọtụtụ kpọọ m ya nọ na Nkwọ. Obi Adada dibịa ọ mere for many years, ọ bụrụ na ka ọ rụpụtakwuru ọ gara arụ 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 na hotel. Obi Adada arụ aka m arụ aka m rụpụta ezigbo ụlọ. Obi Adada aka m agba ezigbo moto. Obi Adada aka m nwee aka m eri bụ fine. Obi Adada aka m arụ ọrụ ọ bụrụ ebe onye mere aka m mụrụ ọgwụ, ọka mụrụ ahịhịa, ọka m mụrụ mgbọrọgwụ. Ọ bụrụ ebe Obi Adada kwụ ihe Obi Adada arụ 419 igwu ndị mmadụ wayo everyday, were arụsị na-egwu ndị mmadụ wayo. Ọ na na-eji afa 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 Ọkịja. Ife mbata social media anyị gwanụ, ọ bụrụ ọnwa ndị m Obi Adada si na ya be careful and ya si na ihe ọjọọ pụtara, ihe ọjọọ adịrọ mma, maka na ya etigbu Obi Adada. Gbana Obi Adada nke ọ jiri pụtara ya na ana ga-etigbu ya. Ọ tara ya ya ege ọ mara ndị o risiri ego ha, ndị o gwusiri wayo, ndị o gwuru 419, ndị Obi Adada zuru ori. Gbana Obi Adada tọrọ dị money na arụ Ọkịja na-asị ya. Gbana Obi Adada na ụra asị Ọkịja na-asọ ihe ọjọọ, arụ Ọkịja na-asọ ihe ọjọọ, arụ Ọkịja na support ife ọjọọ. Ị were ihe mmadụ nye ya ya. Obi Adada ka bi n'ime ọfịa. Obi Adada apụtabe ife. Obi Adada ka mmego Obi Adada mmanya ruo today. Ọ bụrụ ebe ụzọ rụgo ụlọ na-arụcha, Obi Adada arụ bụ ezigbo ụlọ. Ife ọ gara arụ bụ mgba ọkụkọ. Ọ gara arụ bụ ụlọ ọkụkọ bisi ụlọ a na-azụ ezi. Arụgo m ụlọ na ruo ụlọ elu, na-agba ezigbo moto, nwụọla ji investment, nwesa property. Uche ụmụaka na-arụ ọrụ na-egotasịrị m ka ebe Obi Adada kwụ. Nwa akpụda dị ka Obi Adada ebe challenge mụ ha chief, ha chief eze ego na Ọkịja, address Ọkịja, ife Ọkịja. Obi Adada ka ife omenwu mmadụ ọrụ ka Obi Adada na-akwụ school fees. Obi Adada na-asụ, Obi Adada ọzụ ngwụ bịa na school. Obi Adada kwụ ụgwọ akwụkwọ ụmụ ya. Gwa m Obi Adada depụta ebe challenge m na social media. Obi Adada kwụ ụgwọ akwụkwọ ụmụ ya. Obi Adada na-eyi one boxers every week from week to week. Ka ife Obi Adada menwuru, ọ ka bi n'ime ọhịa, n'akụkụ ude, n'akụkụ mmiri. Obi Adada agbakọta nwa elu ala gbanwe ala 5 million, 6 million naira a plot of land. Ka investment Obi Adada metagoro n'ụwa, ka ọ gbara ịrụ ụbara nwaanyị wụsasị ya, ndị ọzọ na-azụrụ ya nwa. Obi Adada akwụ ụgwọ akwụkwọ school fees ụmụ ya. Gbara Obi Adada ya be careful. Gbara Obi Adada si ya be careful, maka egbe efuru buru ya. Gwa m otu okorobịa Obi Adada nọ n'obodo a. Obi Adada nọ na age grade n'Ọkịja. Obi Adada nọ na age grade n'Ọkịja. Obi Adada nọtịghị nọ nọrọ ụmụnna. Obi Adada ka na-agba ochie moto, moto atụmasị rọba n'elu. Obi Adada anyị nwere nwe na jego tiala tiala moto ụdị nna agbara anya. Obi Adada anyị ebozu carton 5 million, 3 million naira, 2 million na account ya. Ọ kpata 1 naira. Nwoke dị ka afọ abịa ọzọ mego odibo gara arụ ọjị na hotel ụmụ ọhụrụ na ebe obi. Obi Adada arụ ma standard house, ọrụ nwa ma parlour, ọ plasta iru ya, azụ ya ya eme ya mkpochi. Obi Adada emecha na-eweta mma ma chief eze ego ọkịta ọnụ. Obi Adada maka ndị ọgwụ gbasịrị. Obi Adada pụtara na social media kpọpụta mmadụ 20 ịrụgoro ọrụ, ọrụ wugaziri ịkwụbara ka mkpọpụtara mmadụ 100 nkwụbagoro kwụsị ọgaranya today. Just hear it for you. In fact, Obi Adada kpa mmadụ 10, mma kpa mmadụ 200 nkwụbara na-eme ọfụma, ma ndị n'obodo ma ndị nọ Naijiria na-eme ọfụma. Mma kpọpụtara mmadụ 200 nkwụbagodiri today mbụ ji godfather. Obi Adada sisi ịrụkwara dibịa gị a, mmanụ ole ka iji emepegoro ụlọ asụrọ gị rụchara na arụrụ ọrụ ọrụ ọgazie ha gaa na goo moto rụọ ụlọ? Mmadụ ole ka ibe kpọpụtara mmadụ 2, mma kpọpụtara mmadụ 50. Obi Adada kpọpụtara m mmadụ 5 ịrụgoro ọrụ ego ọkọbọrụ moto. Ka ịgba m nwaanyị na-efe na-arụrụ gị ọrụ ahụ si n'ihe ọjọọ pụtara, ife ọjọọ adịrọ mma. Adakwara ịdarị m n'aka inwe problem. Ekwela ka ajọ ọrụ Ọkịja tụgbuo gị. Obi Adada, be careful.